Akwụkwọ onye amụma Aịzaya isi nke 12. Ị ga-asịkwa n'ụbọchị ahụ, m ga-ekele gị Jehova, n'ihi na ọ bụ ezie na ị wesara m iwe, ma iwe gị alaghachiwo azụ, i wee kasie m obi. Lee, Chineke bụ nzọpụta m ga-atụkwasị ya obi, ghara ịtụ egwu. N'ihi na ike m na abụ ọma m ka jaa Jehova abụ, o wee ghọọrọ m nzọpụta. Unu ga-ejikwa obi ụtọ sepụta mmiri n'isi niile nke nzọpụta. Unu ga-asịkwa n'ụbọchị ahụ, keleenụ Jehova, kpọkuo n'aha ya, meenụ ka a mara omume ya niile n'etiti ndị niile dị iche iche. Ghọtanụ na emewo ka aha ya dị elu. Bụkuonụ Jehova abụ ọma, n'ihi na ihe ọkaka ka o meworo. Emewo ka a mara nke a n'ụwa niile. Tisie mkpu ike, kpọọ mkpu ọṅụ, gị nwaanyị bi na Zayọn, n'ihi na onye ukwu n'etiti gị ka onye nsọ nke Izrel bụ. Isi nke 13. Ibu eboro Babilọn nke Aịzaya nwa Emọz hụrụ. Bulienụ ọkọlọtọ n'elu ugwu nke osisi na-adịghị, welierenụ ha olu, feenụ aka, ka ha wee baa n'ọnụ ụzọ niile nke ndị a maara aha ha. Mụ onwe m enyewo ndị m edoworo nsọ iwu, akpọwakwa m ndị dike m imezu ihe iwe m chọrọ, bụ ndị na-aṅụrị ọṅụ agha n'ime mpako. Nụrụ olu igwe n'ugwu niile, yiri nke ndị bara ụba. Nụrụ olu mkpọtụ alaeze niile nke mba niile achịkọtaworo. Jehova nke usu niile nke ndị agha na-agụkọta uso ndị agha ibu agha. Ha na-esi n'ala dị anya abịa, na nsọtụ eluigwe, bụ Jehova na ihe agha niile nke oke iwe ya. Emebiela nke a niile. Kwasienụ akwa ike, n'ihi na ụbọchị Jehova dị nso, dịka mbibi nke sitere n'aka Onye pụrụ ime ihe niile ka ọ ga-abịa. N'ihi nke a, aka niile ga-akụda, obi ọbụla nke mmadụ ga-alọkwa ya mmiri. Ha ga-amakwa jijiji, ahụ ụfụ na ihe mgbu ka ha ga-enwezu. Dịka nwaanyị ime na-eme, otu a ka ha ga-agbalị. Ọ ga-eju ha anya, otu n'ebe ibe ya nọ, ihu nke bụ naanị ire ọkụ na ihu ha ga-abụ. Lee, ụbọchị Jehova bụ ụbọchị na-enweghị obi ebere na-abịa, ya na nrubiga oke nke iwe na iwe dị ọkụ, ime ka ala nke a ghọọ ebe tọgbọrọ n'efu, na ikpochapụ ndị mmehie n'ime ya. N'ihi na kpakpando niile nke eluigwe na oriọna ha niile agaghị eme ka ìhè ha nwuo. Anyanwụ ga-agba ọchịchịrị n'ọwụwa ya, ọzọ ọnwa agaghị eme ka ìhè ya tie. M ga-ewerekwa ihe ọjọọ ya leta elu ụwa dum mmadụ bi, werekwa ajọ omume ha leta ndị na-emebi iwu. M ga-emekwa ka mpako nke ndị nganga kwụsị. M ga-emekwa ịdị elu nke ndị na-eme ka mmadụ maa jijiji ka ọ dị ala. M ga-eme ka mmadụ dị ụkọ karịa ọlaedo a ṅụchara aṅụcha, ọbụla mmadụ efu karịa ọlaedo ọma nke Ofia. N'ihi na ọbụla eluigwe ka m ga-eme ka ha maa jijiji, ụwa ga-emekwa mkpatụ pụọ n'ọnọdụ ya n'ime nrubiga oke nke iwe Jehova nke usu niile nke ndị agha, na n'ụbọchị iwe ya dị ọkụ. Ọ ga-erukwa, na ha ga-eche ihu onye ọbụla n'ebe ndị ya nọ. Ha ga-agbalagakwa onye ọbụla ruo ala ya, dịka mgbada a na-achụ achụ, na dịka igwe ewu na atụrụ, nke ọ na-adịghị onye na-achịkọta ha. Onye ọbụla na-achọta amapuo ya, onye ọbụla na-ejide ọda site na mma agha. A ga-atụpịakwa ụmụ ha na-aṅụ ara n'anya ha. A ga-apụnara ha ụlọ ha, merụọ ndị inyom ha. Lee, m na-akpọte ndị Midia imegide ha, ndị na-adịghị agụ ọlaọcha n'ihe, ọlaedo kwa adịghị atọ ha ụtọ. Ụta ha na-atụpịakwa ụmụ okorobịa. Ha adịghị enwekwa obi ebere n'ahụ mkpụrụ nke afọ. Anya ha adịghị emekwara ụmụ ebere. Babilọn bụ ihe mara mma nke alaeze niile, ịma mma nke mpako ndị Kaldịa. Ọ ga-adị ka mgbe Chineke kwaturu Sọdọm na Gọmọra. Ọ gaghị abụ ebe obibi ọzọ ruo mgbe ebighị ebi. A gaghị ebikwa n'ime ya ruo ọgbọ niile. Onye Arebia agaghị amakwa ụlọikwuu ya n'ebe ahụ. Ndị ọzụzụ atụrụ agaghị emekwa ka atụrụ ha makpuo n'ebe ahụ.
ma anụ ọhịa dị iche iche bi n'ala kpọrọ nkụ ga-amakpu n'ebe ahụ. Ụlọ ha ga-ejupụtakwa n'okwukwu. Enyi nnụnụ ga-ebikwa n'ebe ahụ. Mkpi ga-amalikwa elu n'ebe ahụ. Anụ ọhịa n'ebe ga-azarịtakwa onwe ha n'ụlọ ọma ya niile. Nkịta ọhịa kwa n'ụlọ ukwu niile nke ihe ụtọ ya. Mgbe ya dịkwa nso ịbịa, a gaghị emekwa ka ụbọchị ya dị ogologo.